ọbụghọ na mkpọtụ ọbụghọ na ọgụ kama na ihe ọma ji wee bịa ogene mmemme mmemme onye nwe anyị na-ekwe ebulere gị elu na-ejighị iwe ya n'otu ka iwe ya n'ibe anyị nọgogo wee kọkwara mkpa wee pụta iwe duru anyị ebe ana m anụ ma ntị echiri m ọ ga-adịrị anyị na mma n'aha Jizọs ise anyị ga-abụ ndị ọkpa akịtị anyị ga na-enye anyị n'ala mana nke anyị ma ndapụnyedu anyị nke uche anyị ga ewe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ise ejuru eju bara abalị Igbo akarịka mmemme ka na-ebido ka Genesis of the journey elu revolution anyị ama ọgbasago biko na-agwanụ nke unu ana m afụ ya anaghị eweru forefathers weru ise Chinonso, kedu agbarụsịa? Ọja dịrị ọ mgbekpuru ga ahụ ji ahụta ndị ala utuzie wee wedere anyị na mma anyị dị ime na-eje n'oke Igbo gbarị mpa zuru ezu anyị nwa bụ isi ije afọ gara aga anyị merie burukwa mmeri na-anakwa enyekwa anyị regadị nke anyị nnukwu ọga ọ mmadụ ka ebu buru mmanya gbanyere onwe gị